tapiwe ya ma ị ga-ekwuchala ya ị ga-aghọtarịrị otu ihe ma abụọ ị ga-ejite aka ji hụ na ezinụlọ gị ahụ gara n'iru. mana aga m achọ nnọọ ọtụtụ m agaghị aṅụtụ mmiri kwachata akpịrị ka m nụtụ ọnụ mmiri asụ ndị ga-akpọbata ndị na-ege anyị ntị. Biko kedu ụzọ ị maara gị nwa n'onwe gị na-ege ntị gị nwa nọ na alụmdi na nwunye ma ọkwa onye chọrọ ịba na alụmdi na nwunye, kedu ụzọ nwoke ji ezinụlọ nwere ike iji jigide ezinụlọ ya iji hụ na ezinụlọ ya aghasaghị dịka nke ọtụtụ ndị nke ha aghasaala, ọtụtụ ndị ekwensu ekpilera ha aja na garị, ọtụtụ ndị ha na-ebezi anya m na alụmdi na nwunye ha. Ị na-aghọta ka ụzọ anyị ga-eji wụọ ya ada maka na ọtụtụ ndị akọrọ gị ihe ha na-ahụ ga-esi alụmdi bụrụ ma nke a agaghị m alụ, alụmdi bụrụ ma nke a ọ kakwa mma na m nwere singụl mana ama m si na ya bụ mmanụ akwafuo mana ka a ga-esi mee gịnị wọkọta ahụ ya lee ka a ga-esi lee nke a ga-akpọkọta ya ka ụzọ a ga-esi kwa ya bụ nwaanyị ukwu wara. Ọtụtụ ihe aghasala n'ezinụlọ dịgasị iche iche dịka nwoke, dịka onye isi ịbụ, dịka nna ezinụlọ ịbụ, dịka onye ezinụlọ gị na-elekwasị anya dịka onye isi. Ka ụzọ nwoke dị otu a nwere ike iji wekọta ezinụlọ ya iji hụ na gịnị ọ wụrụ ha ada. Kpọbata n'akara redio anyị bụ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014. Kpọbata gwatụ anyị dịka onye nna-ewo maọbụ nwa okorobịa ewo maọbụ onye chọrọ ịbanye na alụmdi na nwunye. Ka ụzọ ịma na alụmdi na nwunye gị ọ gawa ka ọ na-ekwesị ka ụzọ ị nwere ike isi wụọ ya ada dịka onye nna ewu dịka onye isi ewu. Kpọbata ka anyị nụta ọnụ mmiri asụ gị, anyị nọrọ ọkpụkpọ oku 3 maọbụ 4 anyị enwe ike gaa n'iru. Cheta na ihe omume a awa ebe anyị na-anọ nọ na-agbazitụ ọtụtụ ndị nọ na alụmdi na nwunye a olu maọbụ ndị na-achọ ịbanye na alụmdi na nwunye na-agbazitụ ha olu iji hụ na gịnị ọkwụ ha afọ n'ala, iji hụ na ọ gara n'iru dịka otu nke ndị nna anaghị ha si wee gaa n'iru. Maka na mgbe mbụ anyị ji ekwu ihe a mgbe mbụ ọ na-araka ahụ nwaanyị alụgide dị ọ na-alụzi ya ala, ọ na-araka ahụ gị hụ alụmdi na nwunye agbasa ọ dị mma ọ dị njọ a na-anọgide ya abịala m di iwu gịnị abịala m di enweghị dịka gịnị ịla azụ n'ime ya. Mana n'ụbọchị nke taa obere ihe otu obere ihe na-enweghị nga ọha ka ịhụ ke nwaanyị si alụjuola m ke nwoke si ọ wụrụ m otu a mba alụjuola m. Ka ụzọ anyị ga-esi awọ ya ada, ka ụzọ anyị ga-esi akwa ya bụ nwaanyị okwu wara. Kpọbata maka na ka anyị ga-enwe ike nọọ mara ka anyị ga-esi wee mee ya bụ ihe ka onwe ike gakwa n'iru. Alo nke akụpụla nwakwa ike gị kpọpụta n'akara ekwentị anyị bụ 0911 biko ndị na-ege anyị ntị anyị nọkwa Facebook, ị nwere ike ịhụ anyị na Facebook Eco FM 100.7, anyị nọ na Facebook Eco FM 100.7, anyị nọkwa na Instagram nọkwa na YouTube. Biko ị gala na Facebook page anyị ị ga n'ebe a na-ekiri anyị, biko ị na-ekiri anyị biko anyị na-arịọ gị na gị like ya, share ya, like ya ma share ya, ọ dị oke mkpa. Alo ọka nọ ya ọ dị ka ikuku na-enyetụ ndị mmadụ nsogbu na mgbede a. Kpọbata gwa anyị site n'akara ekwentị anyị bụ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014. Alo Hello. Mgbede ọma. Mgbede ọma. Gaa n'iru nwaanyị ọma. Ka ụzọ nwoke ji ezinụlọ nke akụpụla, ka ụzọ nwoke ji ezinụlọ nwere ike iji ejigide ezinụlọ iji hụ na ọ gbasaghị. Alo mgbede ọma nwoke ọma. Ọ nọ ya mana ị ga n'olu ya na nwa mgbe nta ọ ga-esonye na nwa mgbe nta. Gaa n'iru nwoke ọma Samuel. M sị gị na ọ ga-anọnyere m na nwa mgbe nta.
Okay. Ana m ekele gbaghị ma sista. Aha m Samuel Onwezi. Ihe m na-ekwu gbasara okwu ahụ onye ọ bụla chọrọ ịlụ nwaanyị ya lezi anya elejire. Ọwụghị ihe mkpapụta gị mapụta manyerụkwa bụ mgbe nsogbu adị. Kpee ekpere ka onye nwaanyị daret ego ma ọ na ọwụghịkwa ya ị ga-echikwa anya m. Enwere egwu ejiri ewe ego ị ga-echikwa anya ma anya mbụ ị ga-echikwa anya ma anya mbụ so na-ege ntị ndị na-alụbedo na nwaanyị gawere ntị abụọ ndewo ekpere ike akwụkwọ onye ọrụ gị ka ị ga-aka n'olu ọ gwara di na nwaanyị o mene ọ ga na-akpa ọcha nsogbu mgbe anọkọta nwoke akụgbu ibe ya kụgbuo nwaanyị ya gbakwara nwaanyị akụgbuo di ya obodo were mmụ ekwu ọ wee mmụ ekwu na ụmụ agbọghọ ka ụmụ nwaanyị ejizi akpa ike na eme were ya dọ ya dị ka m ka aha da akọ ya sori kpọtakpọta ya gaa mkpọrọ bikonu wepụ n'aka na ọdị ihe ndị ya bụ igbukwa mmadụ nọkwa n'iwu anaghị anabata nkwana ya gọọmenti anabataghị ya igbu onye gburu mmadụ a ga-egbukwa ya egbu ọ anọkwa na life imprisonment bikonu na-aga na-eme ihe kwesịrị ekwesị jiziere ụmụaka ndị na-ama ihe ka a ghara ị na-efegharị efugharị nga ụbọchị mbụ iti n'afọ agarịala. Ndewo nwoke ọma ndewo ịgbalịala biko kpọbata ka ezinụlọ ma ọ bụ dịka nwoke na-aga ịlụ di na-aga ịlụ nwaanyị na-aga inwe ezinụlọ nke aka ya na-aga ịbụ onye nna na-aga ịbụ onye isi ka ụzọ ọ ga-esi lee alụmdi na nwunye ahụ ọ na-achọ ịbanye na ya hazie ya ka ọ hapụ imebi ya n'aka makwa ndị nke na-anọ n'ime ya ka ọ dị ugbu a na alụmdi na nwunye ha nọ ka ụzọ ha ga-esi mezie alụmdi na nwunye a dịka onye isi ọwụ dịka onye nna ọwụ iji hụ na alụmdi na nwunye ahụ ọ na-alụ o mebighị ya n'aka. Kpọbata gwa ndị dị otu a maka na ọtụtụ na-ege ntị iji ghọtakwa otu ihe maọbụ abụọ iji tụnye na nke ha nwere enwe iji hụ na alụmdi na nwunye ha gara n'ihu. Cheta na ihe omume abụ gịnị ije di na nwunye. Alo mgbede ọma o. Ndewo afọ gịnị? 40. Alụ na nwaanyị karịrị afọ 40 otu mụ na otu nwaanyị alụm abụọ alụm atọ ọnwụ n'otu izu ihe ị ga na-agwa ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa dịka nne m kwuru ihe nwaanyị jiri karịa ibe ya mma abụghị ogologo ọbụghị ibu ọbụghị ọcha ọbụghị oji ị ga-ajụ gịnị ka nwaanyị jiri karịa ibe ya mma echetara m jụọ nne m tutu ya alawa mana ọ nwere ihe dị mkpa ịlụ ọna dị ịbanye ọ dịghị mma gị nọ na-eme gasị ọ dịghị ma gị biri echi gị lawa mba ị ga-anọ na-emezi nwe nwaanyị lụtara nwaanyị ọjọọ onye gwara gị na nke nọ na-esi ka nke jụrụtara mma nke anyị lụtara bụ ezigbo nwaanyị ele anya onwe ihe ndị ọ na-eme gị na-enyere aka na-emezi na-apịkwa ọ maka na epikwara nwunye gị ndị ọzọ pịkwara nwunye ha onye mpide ka nwunye ha ka mma ya dịrị gị mma nwa agbọghọ ọma mbụ onye isi awọ ndewo onye isi awọ ịgbalịala ọ si enwekwa nke ka mma n'azụ o n'elu ọla na gị mezie nwunye gị ahụ na ihe meziri emezi eji akpọ ya nwa mma gakwanịrị nwa ike gị kpọbata ka ile ma ị ga-anụrụ ọkpụkpọ oku abụọ maka n'iru. Alo ha gị na-ebi si na-akpọ mgbede ọma o. Na you dey for studio. Uche ga-anọnyere m na nwa mgbe nta obere oge ọ ga-esonyere m. Okay, brother Yonwafo Obowo. Brother Yonwafo Obowo, I'm calling from Mechanic Village, Georgie. Ndewo. Thank you. Topic this time, in fact, I'm giving you na. Sometimes, ụfọdụ ma a na-asị lụọ onye hụrụ n'anya, onye hụrụ anya lụọ onye laikiri. But me na-ajụ ajụ si ọ gịnị na-ebutekwanụ esemokwu mgbe ị lụchara onye esi Chineke jụrụ gị onye laikiri onye hụrụ n'anya. Kedu ihe na-ebute esemokwu? Kedu ihe na-ebute cheating? Even to the extent nwoke na nwaanyị after their wedding akatụke nwaanyị dị iche akatụke nwoke dị iche. Is there anything one enwe ihe dịzi na ha bụ one
ihe ọbụla nwere ike ibute nke nwoke ịlaghachi onwe ya from the woman or the woman ịlaghachi onwe ya from the man. Nothing like one is two. So ị ga-enwekwere ma ọgbaghara ga-abata because nke nwoke ga na-asọspekt nke nwaanyị na o ji ego nke nwaanyị nke nwoke na-asọspekt ndị nwaanyị na o ji ego. So ọ na-adị mma mmadụ ịlụọ nwaanyị ga-eji gagbere Chineke ekpere si hụ onye gị ịhụnanya pụrụ iche ị ga-eji wee handle the family to the end. Ọ bụghị at a stage. Then nwoke pụọkwa n'ihe di ya ma ọ hụrụ gadị nwaanyị ya mma ya sọ nwaanyị ya, nwaanyị pụọkwanụ bụ ihe dị gadị di ya mma ya sọrọ ya, family na-aga. Ọ bụghị one-sided. I still remember the oyi nwa popo. Ndewo nwoke ọma, ịkọọla ya bụ ha ma n'isi ntụ. Ka anyị lekwa mere onye ọzọ anyị ga-anụ ọnụ mmiri asị ya ka enwe ike gaa n'iru. Alo, nke a kọpụrụ. Alo, kala mgbede ọma o. mgbede ọma o. Ndewo. Aha m Comrade Ompadek Chidozie Mosi. Ọmpa nwoke ọma, mgbede ọma o. Ekelara m gị. Ndewo. Aha m Comrade Ompadek Chidozie Mosi. Echikwanụ m ụmụọka nnọọ ha ji na-akpọ ụmụọka na-ekwanụ the most peaceful community in Imo State. Ihe isiokwu akpọ n'ọnụ n'ehihie a dị mma, very very well, and ndị kpọrọ na mbọ ekwuchara ihe niile, mana ha chọrọ ikwu dat na before nwoke aga lụọ nwaanyị, nwoke ahụ mee ka eshọ dat na nwaanyị ahụ ọlụlụ n'ọlụ ọvụrụ ya then agakwara ga alụ nwaanyị because of na nwaanyị mara oke mma ọ nwaanyị bara gị n'anya. Before gị lụọ nwaanyị make sure na onye ahụ ị na-alụ na ịlụ ọvụrụ ya, n'ihi na ọ ga-eme the marriage last ọfụma because nwoke ọvụrụ nwaanyị ya, ihe ọrụ nwaanyị ya mere ya wụrụgodo ihe ọjọọ, the man can tolerate. Then ịlụkwanụ di gị mee ihe ọjọọ, you can also tolerate. So in everything, love ịhụnanya wụ ihe niile na marriage. Ọha m chọrọ ikwu na ihe a ụwa mara gị mma, ọ ka Ompadek Chidozie Mosi tọrọ ụmụaka nnọọ ha ji. Ndewo Ompadek nwoke ọma. Igbo ma biko anyị anụ n'olu ndị kpọbatara n'okwu ọnụ ha nụkwa n'ihe ha kwuru si lekwa otu a mee ya otu a mana nọrọ ebe ahụ ana m abịaghachi na nwa mgbe nta nke m abịa nnọọ bịa tụpịtụkwa gị azụ iji gbakwunye na nke ha kwuru ekwu. Nọrọ ebe ahụ ana m abịaghachi na nwa mgbe nta. Ndewo. Ije Di Na Nwunye. N'ọbụ ije ọgọlọgọlọ. Ọgọlọgọlọ bụ ije agwọnụ. Di na nwunye na va bụ nwanne nụ. Ka mma na ọ bụ nghọta akasị. Inye m obi, enye m ihe obi m. Onye ka obi a na-elisi nke dị njọ nụ. Ije di na nwunye si n'obi ije ọgọlọgọlọ, ọgọlọgọlọ bụ ije agwọ. Otu a ka ọ dị ije di na nwunye ọgọlọgọlọ bụ ije agwọ. Ọ dị ọwụ ije zigizad, ọwụ ije ọmatụ mma ọjọtụ njọ. Ị nwekwara ike gị na onye ahụ unu hụkwara unu n'anya mgbe unu matara unu alụọ ha ka ịbịa hụ nsogbu eshi n'elu shi n'ala, ekwensu abịa nnọọ kpile gị aja na garị
tutu ị na-anụzi ike ị na-amazi ihe na-emenụ ya na-adazi tuwai aka ịkpa aka nri tuwai kesi ọwụwa onye ị hụrụ n'anya tupu gaa lụọ ya ọwụwa onye a isi ihe ga-emekwa m hapụ ịlụ ịhụrụ this girl mana gị bịa hụ na ya bụ gịnị ụda aka ilu ọwụzi otu ụtọ ya dị ị na-aghọta onye o ji dị mkpa na gịnị anyị ga-agbado anya isiokwu anyị ji wewụcha na nke taa bụ gịnị kedu ụzọ nwoke ji ezinụlọ nwere ike iji jigide ezinụlọ ya iji hụ na ha agbasaghị n'aka ya iji hụ na ọ wekọtara ezinụlọ ya ahụ ihe na alụmdi na nwunye ahụ ọ nọ n'ime ya na ụmụaka ha enwe ike nọ n'udo ya onwe ike wọkọta ezinụlọ ahụ nwee ike ha nọ ka nka gị na ezinụlọ ya nọrọkwa n'udo ya hapụ ịgbasa ya n'aka maka na ije alụmdi na nwunye o sikwara ike ọ bụ ihe mmụọ nke mbụ anyị ga-eleba anya ogene ụzọ mbụ nwoke dị otu a nwere ike iji ejikọta ezinụlọ ya site n'ịhụnanya na nsọpụrụ ịhụnanya na-emericha ihe niile nke mbụ ị ga-ahụ na nwaanyị gị ahụ n'anya hụ ụmụ gị ahụ n'anya hụ ezinụlọ gị n'anya otu ahụ ị chọrọ ka nwunye gị na ụmụ gị hụ gị n'anya ị ga-ejikwa otu ahụ ha n'anya maka na mee m ihe ị chọrọ ka m mee gị ị na-aghọta otu ahụ ị chọrọ ka m ji mee gị jikwa otu ahụ ji mee mụnwa ugwu nkwenye nwaanyị ji wee mụta ibe ya lụta ibe ya gị kwere nwunye gị ahụ ugwu maka ị ga-achọkwa ka ya nwa kwela gị ugwu kwela nwunye gị ahụ ugwu kwela ezinụlọ gị ugwu abịa nọọ na-abịa na-eme ọmụawa onye isi ọmụawa onye isi ọmụawa isi ya ihe niile m kwuru ya ọkacha ya gị kabie kwanyela onwe gị ugwu kwanyela ezinụlọ gị ugwu hụ ezinụlọ gị n'anya maka na ọha maka iji aba achọọ gị taa ahụ gị ọwụ ezinụlọ gị ga-anọchi anya gị ọwụ ụmụ gị ahụ ọ nwunye gị ga-anọchi anya gị hụ na ị hụrụ ha n'anya maka na ọtụtụ ndị nna taa ha hụ ezinụlọ ha n'anya tụma ha ga-emere ezinụlọ ha ihe ha ga na amaga meri onye ama mana ọwụ ezinụlọ gị wu mụsị gị n'afọ wu nwunye gị ijide ego gị ga-alụọ otu mkpụrụ nsọpụrụ inwe ebe ezinụlọ gị nọ otu a ka ị na-emebagharị ezinụlọ gị otu a ka ị na-emebagharị ụmụ gị otu a ka ị na-emebagharị nwunye gị enweghị ihe ụmụ gị na-enwedị ihe a na-eme na-eke gị n'anya tụma ọ ga-eke gị n'anya ụmụ nke ndị ọzọ ihe ha mere eke gị n'anya gosi ezinụlọ gị na ụmụ gị ịhụnanya site n'omume gị maka na ọnwụ ị na-azọpụ ụkwụ ha na-ele nzọmụkwụ gị gị nwa bụ onye nke isi site n'omume gị nakwa na gịnị okwu ọnụ gị gosi ezinụlọ gị ịhụnanya site n'omume gị ọwụ mgbe ọbụla aga m eme nke gị jiri ọnụ na-egbu ọjị this that amecha ihe niile ahụ otu mkpụrụ ihe enwe nke ị ga-emewuli ọ dị nọ mmanụ kwanyere onwe gị ugwu kwanyere ezinụlọ gị ugwu gosi ha ịhụnanya ọ dị oke mkpa maka na enwe otu ị ga-esikwa ile ezinụlọ gị ugwu hụ ha n'anya ha na-aga eji ya enyeghachikwa gị ịhụnanya ha inyere ha ọwụ gịnị ngwugwu inyere si ha jitere m ọwụ were jitere m ịhụnanya ahụ inyere ha ọwụ were jitere m ihe ahụ inyere ha ka a ga-enyeghachikwa gị ị ga-enye ha aka ihe ewere gara inye gị ọwụ ihe inyere ezinụlọ gị ka ha ga-enyeghachi gị gbalịa dịka onye nna ewu dịka onye isi ewu sọpụrụ ezinụlọ gị ugwu gị ahụ ezinụlọ gị ahụ na gị sọpụrụ ezinụlọ gị kwile ezinụlọ gị ugwu nye ha ịhụnanya nyafụ nyafụ nye ha ịhụnanya nyafụ nyafụ ọ dị oke mkpa nke abụọ abịa bụrụ na gịnị zere ikwu oke okwu ị hụrụ nwoke ọ na-ekwu ọgbara ụka ka nwaanyị ị hụrụ ụmụ nwaanyị ama anyị ka nnụnụ okwu ọgbara ụka nwaanyị tọpere nga ọ ga-ekwuge mana nwoke kwuo otu okwu ya ahụ ofu ahụ o kwuru ya wụrụ ịgba ya wụrụ kpọm ya arụ ọrụ ya daa gengem zere ikwu oke okwu ekwuru ekwu nwunye gị tọpere gị nwa tọpere amazi onye nke wụ nwaanyị nwoke kwesịrị inwe ndidi ebe ezinụlọ ya nọ mgbe ahụ enwere ụfọdụ ihe nwunye gị ha ga-eme enweghị ụfọdụ ihe nwunye gị ga-eme ma ụmụ gị ga-eme ka ilegbuo ya anya gị ime anya ka ị hụ ya ị na-aghọta ka ndụ gị dịtụrụ gị ogologo maka ikpuwecha ihe niile ha ịgbawacha ka mmiri esinye n'ọkụ gas
lekwe gị lekwe BP lekwe gị lekwe ọnwụ gị ụfọdụ ihe gị nwetụrụ ya ndidi nweta ndidi ebe ezinụlọ gị ahụ nọ ọ weziokwe nwenye si eshiwere ya mmiri ọkụ ya ga-ada elu ị na-aghọta nwetụrụ ezinụlọ gị ahụ ndidi ọ dịghị mma taa echi ọ ga-adị mma ụmụ gị ahụ nwere ka o si akpa gị agwa nwetụrụ ya ha ndidi na-agbakwanụ mbọ ị kwesịrị ịgba dịka onye nna ewu kwụ na ị nọ na-agba mbọ ị kwesịrị ịgba ma hara Chineke ụfọ ya mana ya na-ekwu na gịnị na gị nwere ezinụlọ gị ahụ ndidi awụla onye ọtụtụrụ okwu kwuo okwu mgbe ị kwesịrị ikwu okwu dịka nwoke nwere ezinụlọ gị gịnị ndidi nwere nwunye gị ahụ ndidi ịma ụfọdụ mgbe ụmụ nwaanyị na-eme ka ndị ya ụfọdụ ụmụ nwaanyị mgbe ọ ga-eme ya dị ya ka eluzuola n'ọtụ nọ ha n'isi mana mere ha ndidi daa jụụ ma anya ka ịhụ ụdị ihe ahụ mgbe isi kpakọrọ ọnụ gị nwere ike bịa akwụkwọ ya si ihe imere chai nwunye ọma ihe imekwara n'otu igogbo m ji ahụ ụzọ ihe imekwara n'otu imetekwa nọ ya mana mgbe ahụ ọ chagakwa isi ọkụ ya chawakwa gị nwe ọkụ gị tụtụrụ ya ti gị shi ebe a kụkashiwa gị nweta gị shi ebe a kụkashiwa gị ile ihe niile laluo ya gị ewere iwe laluo ihe niile were ọgbara ụka laluo ya achịcha ya ọ wụta ọ na-ekwu were ndidi so ezinụlọ gị ahụ were ndidi jiri na-eso ezinụlọ gị ọ dị oke mkpa ghara iji iwe mebisia ihe maka na iwe ọ na-emebi ọtụtụ ihe ị na-aghọta nwere ezinụlọ gị ndidi ekwugbula ha n'oke okwu men na-ekwu few words ha gara ikwu ha ekwu okwu gangam ka nwoke ha kwukwana ha esere ọnụ ha a na-ekwegbu nwoke na ji ị na-aghọta ọ dị oke mkpa ka ị nwee ike jikọta ezinụlọ gị ka ọkwanụ mgbe ị kwuru okwasị nna gị ekwuola okwu ngwa o zuola ugwu gị ahụ enwe ike dịrị gị nwekele ezinụlọ gị jikọtalie ha enwe ike hapụ ihe akashi n'aka gị ọ dị oke mkpa maka na ijikọta ha dị mma ịnwụgodo echi mma na ala ili ahụ ị nọ obi gị ga na-atọ gị ụtọ n'ihi na gịnị ezinụlọ gị ijikwara ha ọfụma ha ka jikwa aka ọma ha ijide ha mgbe ị dị ndụ ka na-agakwa mmụọ gị ga-adị nnọọ ezigbo hapi mmụọ gị ga na-enwe aṅụrị ọ dị oke mkpa ụzọ ọzọ nwoke nwere ike iji jikọta ezinụlọ ya ka ọ hapụ ịghasa ya n'aka abụrụ gịnị nwoke kwesịrị ịbụ onye na-ege ezinụlọ ya ntị o wee megisi mba hapụ ọwa okwu nwaanyị ya na-eji okwu nwaanyị eme ihe ị hụrụ ụwa ka ugbu a ị kwesịrị nwunye gị gwala gị okwu ewesịrị ya na ọwa okwu nwaanyị na-aba uru maka na mgbe ọ ga-ada mgbe ọ ga-ebido mewe mgbe ọ ga-ahịọtụwa ị ga-asịkwa ị ga-akpọrọ uche gị sị nwunye m gwakwara m agwa nwunye m gwakwara m okwu a nwunye m gwakwa masị mba ma akpenye ya n'ime sọwa okwu nwaanyị gee ezinụlọ gị ntị gee nwunye gị na ụmụaka gị ntị mee ka ha mata na gịnị echiche ha bara uru n'ezinụlọ gị mee ka ezinụlọ gị ahụ mara na nwunye gị na ụmụ gị mara na gịnị echiche ha mere gịnị bakwara uru get their own opinion enwe ihe ga-eme na gị gee nwunye gị ntị ụmụ gachi dadi mba emeni otu a